Igbo mma mmanụ, ndewonu ndị ọma na-ege ntị. Kalenda anyị na-ele anya ugbu a bụ kalenda ọnwa Junu n'afọ 2021. Ọnwa Junu bụ ọnwa nke isii n'afọ. O gosikwara na afọ agaala ọkara. Na nkọwa, o gosiri na anyị nọ n'etiti afọ 2021. Dịka anyị si mara na kalenda bekee, enwere izu anọ zuru ezu n'otu ọnwa ma nwee ụbọchị 7 n'otu izu. Ụbọchị 7 ndị bekee kpọrọ Mọnde, Tuzdee, Wenesde ruo Sọnde. Ma n'ile anya na kalenda Igbo, anyị nwere ụbọchị 4 bụ ụbọchị ahịa n'otu izu. Ụbọchị ahịa akpọrọ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọnwa Junu gbara ụbọchị 30 n'izu 4 zuru ezu na kalenda bekee ma gbaa ụbọchị 30 n'izu 7 zuru ezu na kalenda Igbo. Eke gbara ụbọchị 7, Orie gbaa ụbọchị 7, Afọ gbaa ụbọchị 8, Nkwọ gbaa ụbọchị 8. Unu ahụla na afọ 2021 agaala ọkara. Igbo tụrụ ilu sị na eme ngwa ngwa emeghara ọdachi. Ọ gwụlanụ ka ọ ha m n'ọnụ. Aha m bụ Chimere Okoro. Ndewonu.